Daddy ọwụ ndị egwu nna m ọwụ ndị egwu eze ọwụ ndị ọrụ nna m ọwụ ndị ọrụ Onye Nwe Anyi Zidata Ike anyị abịala onye nwe egwu ngwa Zidata egwu anyị abịala ọwụ onye egwu Onye Nwe Anyi Zidata Ike anyị abịala onye nwe egwu ngwa Zidata Ike anyị abịala ọtụtụ ndị egwu m na-akpọghe ndị nọ n'ọrịa ala arịọghị ike onye na-eji ego na-akpọghe nwaanyị a ga-ala yọghị nwa nwa ogbenye na yọghị ego onye ogbu la yọghị okwu onye mgbọrọ la yọghị ije onye isi la yọghị ụzọ onye ukwu la yọghị ike onye nna la yọghị ume onye na-ada ego ojii la yọghị ego okorobịa dị nwa ojii la yọghị nwa agbọghọla dị dị ọlụrụ la yọghị di okorobịa dị nwanyị ojii la yọghị nwanyị ike inwe ego ike ime ọfụma ike ịkpara ya abụọ ike ịrụghị ọrụ a ike ịrụghị ọrụ na ike ize ekpere na ike ịkụchi egwu a olileanya m nọkwara n'ebe nọ Chukwu onye nwe egwu a ngwa Zidata Ike anyị abịala onye mgbe abịala Onye Nwe Anyi Zidata Ike anyị abịala onye nwe egwu ngwa Zidata Ike anyị abịala Ike Ikechukwu Wosu oji aka gbaji igwe nke mbụ na Mbaise heavyweight ọ dịnwa wụ chairman anyị Ayazu Bujas Ayazu Mbaise Bujas Association afọ ogbe ọkwa dịnwa wụ vice chairman Owerri Zone Cattle Dealers heavyweight Joy naanị oge ịkpọrọ m ọ dị mba anyị nọ n'ụmụnne gị onye anyị kpọrọ akwanịta ahụ ọ ọbịa nne mmaghị ọ naghị ejighị eti egwuregwu ọ kpara ihe o ji si ihe a ga-emechi ike ya gba Oku Nwamma ekwesịrị m ịnọ na Abuja gbuo akụ egwu gọzọ nna m ukwu kpọrọ m egwu masị mba Abuja kansụl Eze Zidata Ike Zidata Ike Eze Zidata Ike nna m Zidata Ike ọ nọ ọrụ ọwụ onye mgbọ dadị ọwụ onye ọrụ dadị ọwụ onye mgbọ dadị ọwụ Ikechukwu segburu m mkpa m bịa n'iru gị Chukwu onye nwe egwu abịara m ịkọrọ gị otu o si emeghe m n'obi m isiri m rịọna rịọna ihe dị mma isiri m ụkwụ aka na ga-emeghere m ụzọ ọkwa isiri m mkpọ gị niile azakwa n'ime oku ike Zidatara Misha Shadrach labadi n'ego lame Moses lame Daniel lame David buko ana m agba gị Chukwu onye nwe egwu anyị Onye Nwe Anyi Zidata Ike anyị abịala onye nwe egwu ngwa Zidata Ike anyị abịala ọtụtụ ndị ọrịa ala akpọghị ndị ukwu la akpọghị ndị nna ala akpọghị onye na-adị ego ojii la yọghị ego onye na-adị nwa nwere na yọghị nwa nwaanyị a ga-ala akpọghị ọbụla onye ogbu la akpọghị onye na-adị ka ojii la yọghị ike ibi na Oku Nwamma na yọghị ume onye mgbọ ndị enyi ya abịala emere isi ike ibi ụmụnne m abịala task force member awela 20 ọ ga-adịrị mma ndị ke wụ task force efere isi ọ dawa ike abịa akịdị amụka ala Stanley Ikechukwu nwa nwoke nwaanyị si n'ọba ntakorobịa ele anya nwaanyị egwu awa ya were ego onye nwaanyị lie nwaanyị lie ego ya maka ndụ ya efere isi ka ibi iwe ome mma ị ga-aba abọ onye Chukwu jagọzie gị
ọbịa na-egbughị ilele ụwa ga-eji aka ya gbuo onwe ya. Onye ọwụla achụgharị ga-anwụjụ n'anya ya. Onye ọwụla echụgha akwarị ga-akwanye nwa ọnwụ. E nwere nye onye ha mere gị ịgwa achọghị aka ọnwụọ. My man, agazie anyị nọ ya alive. Anyị emeghọrịla asị. No going back again. Apụtara. Ile ụmụ nwaanyị ndị na-ebe ndị a ndị Chineke ji aka ya kpọọ ezuru ha ezu. Ile anya gamara na-erighị ehiri nwee wet na-anụ apata ụkwụ ịhụrụ gamara na aka ewe apata wọchị aka ele afụta na ebe ole wọchị ya ewu ndị Chineke ekere zikwe ndị mmụọ ozi ya si ya ke ndị ke nọ n'aka iri ha ọyọyọ ụnụ hụrụ agbanye m hụra. Akwụla agọg nọmba 20 ọ ga-adịrị gị mma. Akịdị ama oke ala lekwe nwoke o nwere sọnam Benjamin Nwanzọ Chajambe ezigbo nwaanyị ọ na nnukwu Igbo onye Yoruba ejila like nwaanyị dịrị aka iti ntị nwaanyị ole bụ na ọrụ akụrụ ọlaala ọrụ akụrụ onwe ya ọlago ọrụ akụrụ dị ịgba nso okete ọlago. Onye nwe anyị Zidata Ike anyị abịala. Onye nwe egwu ama Zidata Ike anyị abịala. Ọ na-egwu Onye nwe anyị Zidata Ike anyị abịala. Onye nwe egwu ama Zidata Ike anyị abịala. Ọ na-egwu IB. Yemna ya mwana ya IB obi. IB nwa. How are you? Ngozi Aradetio Ngozi Aradetio a na-echeli na steeti ka ị bịa gba egwu now. Ngozi Aradetio onye hụrụ Ngozi kpọọ ya. Onye hụrụ Ngozi kpọrọ m Ngozi. Onye hụrụ Ngozi kpọrọ m Ngozi. Aradetio a na-akpọ ya Ngozi Aradetio ọ na-edeghị na-akpọghị na-edeghị Ikechukwu ozu anyị na-akpọghị ọ sị ịfụta na steeti ugbuo.
bịa a ise uche ja